unu ndị be anyị daalụnụ. Taa mma akọlụ unu nwanne anyị nwaanyị bịa wee kọkwalụ m akụkọ ọzọ. Ọ bụ akụkọ mwute, bụrụ akụkọ kọlchọ anyị. O nwekwa ka kọlchọ anyị si dị. Ọ dị ka o megide ụmụ nwaanyị ka m si fụ, mana chekwa ka m gwa unu, nwaanyị bụkwa nwa. O wee bụrụ ya, fa bụ ndị ọkụzụ. Ọ sị na papa fa sikwe n'isi kata, o nwere nne ego, so o sokwe na ndị echichi anị nya ndị na-ana, o sokwe na ndị na-anata gọọmenti ego. O nwere ego, ozu ka eme. One ka fadi asatọ na befa. Ịma ndị nwere ego na-amụ oke ụmụ. Ọ mụrụ nne oke ụmụ, Chukwu gọzikweli. One ka fadi asatọ, nwoke anọ nwaanyị anọ, nwoke anọ nwaanyị anọ. Ọ sị na ndị nwoke onye gụchakwara na yunivesiti obodo oyibo. Ọ sị na one abụọ nọ na UK, ofu nọ na US, ofu nọ na Australia. Kedu onye na-ezigafa? Papafa. O mechekwere ene ozugbo o meelife akwụkwọ nya akpọta nwaanyị kwụọ onye ụgwọ, ọnụọfa nyefe akwụkwọ. Ụkwụ esi efe ike na fa na-alụzi ọlụ, fada echezite maka akwụkwọ. Ifu ihe ndị a ji ego eme, fa ji ego akpa mkpamkpa. Fa ncha niile bụ ide ji mba, ma ndị dị obele, even nke dị ọkwa 28 o jizi ego eme vam na Abuja ya na Lagos ma Port Harcourt. ụnọ fancha na-alụ kasite ebe niile, ego ụlọ, ego ana. Nyafa bụzi oji ego achụ ego, oji ego achọ ana, oji ego achọ property. Fa ga-ego fa nọ ọfụma. Maka gịnị? Papa faleli fa good foundation. Kedu ihe na-emekwa n'ọzọ? Ndị nwaanyị na-anọ anọ ka fadụ. Ịma na o nwere ofu n'ụdị n'ime fancha, and o nwere nke papa fa zigara obodo oyibo. Kedu ihe ọ na-ekwu? Ọ sị na fa bụ nwaanyị, maka na fa bụ nwaanyị na ada ezije nwaanyị obodo oyibo. O zukwere ka eme, ọ ga-eduje nwekwefe obodo oyibo, mana ọ sị na ọma mmie fa ji eme gịnị chọọ dị nọ na nwaanyị ada eje gịnị obodo oyibo. Ọ bụkwa na o jiri ego, o jikwa ego. Ịma ihe na-eme na ndị nwoke gapụgoli njem, gachacha njem, gacha obodo sara anya dị civilized. Fa gakwala wee fụ na obodo dị civilized na nwaanyị bụ nwa, avalukwe nwaanyị. Kama fa ga-asọpọtụ ụmụ nwaanyị, ụmụ nwanne fa ka fa bịakwa ụgwọ akwụkwọ. Fa asị fa gụbịa na anụ ụlọ. Fa ncha niile emechego masters, ghasala ọrụ adị ọkwa. Fa na-akwa aga ọrụ, fa nọlụ nkịtị wit masters fam. Oke fa nụrụ dị arụ one ka fa dị. O nwe nke dị 40, nwe nke dị 41, nwe nke dị osi ka ezi ihe ọgwa m. O nwe nke dị 40, nwe nke dị 41, nwekwe nke dị ọ dị 35 na-enekwe n'anya 40, 41, 35. O nwekwara ọzọ si ọ dị ka 32. Ụmụ nwaanyị niile ha o nwere nke nụrụ di. Asị fa na-ebesi, a na-ezije ụmụ nwoke niile obodo oyibo ka ekwenụ maka anyị na anyị chọọ ịga, na anyị chọọ ịga. Ịma ihe agwa afa in one condition belụsọ m unu n'ụdị unu n'ụdị ezije unu anụrụ dị unu dị single. O nwere ka ezije unu ama nsmel ya, unu jee chọba di. Ka esi gasị ụmụ nwaanyị anya jee chọba di. Ọnya bụ ipromote promiscuity ka ọ gịnị? Ọ ipromote ya. Onye di ya bịarala n'ala Igbo, ọ na-eje anụ di. Unu afụghị ihe anyị ji eme matchmaker, maka na ka ụmụ nwaanyị nwee ike nụọ di. Papa fa na mama fa ma ụmụ nwanne fa ndị nwoke nwechela ego bụ ide, jee n'obodo oyibo gụcha akwụkwọ, wee necha anya si ụmụ nwaanyị befa jee chọba di. Chọbani di unu, chọta di, egosi unu obodo oyibo, ezije unu. Ọ bụrụ na unu achọtara ama nzije unu, ndị be anyị ọ dị mma, maka na fa bụ nwaanyị, ụwa nwaanyị. Si na-eche ekikwa. O nwere ofu ihe ụfọdụ a ga na-ewepụ na kọlcha anyị. Abịa sị na nwaanyị ọ bụ nwaanyị, ọ maka ya ka ejiri asị ka ọ bụ. A na-ezije ụmụ nwaanyị obodo oyibo ndị a
unu bụkwa iti volleyball ma papa unu ahụ bụ iti volleyball ma unu nwa gaa US ma UK je gụcha akwụkwọ unu si na nwanne unu nwaanyị maka na ọ bụ nwaanyị na-ada ezije nwaanyị obodo oyibo na faje ebelide akwa si na ọkwa ofu nne mụrụ fa na ndị a na-ezije fa ihe niile enye ụmụ nwoke ma enye na ụmụ nwaanyị na fa chọrọ ịga fa ebidozie na-enye nsogbu enyezie fa kọndishọn fa jee nụọ di fa jee chọọ di ịbụ chukwu na-enye di ngwa chọtalụ ya di papa mmadụ na-achọtalụ nwa ya di mama mmadụ na-achọtalụ nwa ya di a sị m si chọbalụ na onye ọbụla mebezie matchmaker jee chọtalụ ya di ọ bụ ya mere onwe ya ọ bụrụ ya mere onwe ya fa dịchakwa mma mmadụ topụcha ogologo na-ama ihe a ka nwanne anyị nwaanyị bịa na-akọrọ m n'anya mmiri ndị be anyị chili na ya nene hụzienụ ma ọ dị mma ọ bụrụkwa na fa ejiri ego fa ji ego fa ncha je na-anụ nwaanyị na-akpọgote na-anụ nwaanyị ụmụ nwanne fagasala ị na-amara na obodo oyibo si efechi ụmụ nwaanyị dịkwa ụmụ kpọgote ụmụ nwanne unu obodo oyibo tata fa ga-anụ di maka ụmụ nwaanyị dị ụkọ ụmụ nwaanyị Igbo dị ụkọ n'obodo oyibo fa dị ezigbote ụkọ sọsọ ụmụ nwoke juru n'obodo oyibo ọ bụrụ ihe ọma unu ga-emere ụmụ nwanne unu nwaanyị jeenu kpọgotenu fa asị na-emechego masters fa bịa megherebe masters ya a na-eme ugboro na-abụ kama fa echenji kọs ịkpọgote fa bụ ịnapụ ime ka njọ afịa pụọ gị n'aka maka fa bịara taa echi ka fa ga-ahụ di maka ụmụ nwoke juru na obodo oyibo ama m n'ọdị at least mma agụtazi ya 10 gwago m na fa chọrọ ịna n'ụlọ jenu nwaanyị ma enwere onye mma akọnet ma ndị bụ chakwu ma prọfesọ n'ime ma ndị bụ lekchọra ma ndị bụ nke nwa ma ndị bụ dọktọs ma ndị bụ ịmako injinia na-alụ ezigbo ọrụ asị na fa ama nna na fa chọọ nwaanyị fa asị m ma enwelie onwekwe nke m nwere ịbịa emeelu gị advat edeelu gị onye bịa ọkpọ onye ọ dị mkpa ọkpọ onye ọ dịrọ mkpa ị na-eme ifele nke gị aga ihe efuneri gị ya ka o ji dị mkpa etinye mmadụ ọ bụrụ na ịlaikili ya ịkọpili nọmbịa ịkpọ ọnya ịkalịsi ezigbo ụka unu kpaalụ maka na ọ bụ ndị Igbo unu kwesịrị ndị na-anụgharị onwe unu maka ọ bụrụ na unu anụgharịrị onwe unu Igbo ga-ekpochapụ Igbo ga-efu Igbo ga-ana n'iyi agbụrụ anyị ga-ekpochapụ ya ka anyị jisi ike na-anụ onwe anyị ọ bụ ihe anyị ji maka ya wee bịakwa ebe a ọ dị mma ndị Igbo ada asụzi Igbo ọkwa ya ka anyị ji asụ na unu bịaba Igbo class word anyị na-akụzi Igbo class word achọọ m ka ọ bụrụ sọsọ m eme matchmaking na-asị am interested emekwa jọbụ a na-asị am interested eme ijego akwụkwọ am interested emezie kpọta na ụmụaka unu ka fa mụọ Igbo ka ọ dị mma ka fa dị ka ezigbo nwa afọ Igbo unu mize right ọ dịrọ mma na vidio mma achọ ka onye ọbụla na-ede na ọ chọọ ka nwa ya bịa Igbo klaasị maka o nwere ụmụaka Igbo na-asụ Igbo ọ bụrụ ihe mara mma ihe a bụ iji aka anyị kpochapụ agbụrụ anyị ihe a dị ka akpọmasị agbụrụ gị ịkpọrọ Igbo asị ikwene ka ọ na-eme nye emene na be gị na ụmụ gị amara asụ Igbo na-abụ kpọtanfa n'Igbo class word ịbịa na ndị India ma ndị Pakistan ma Philippines ebe niile na obodo a bụ United Kingdom ị na-anya na category of our page ya ifu na category ha bụ community dị ka world bụ a na-eme ma culture ma ọdịmma ma marriage ma iti egwu ma ihe niile ọ bụ na page anyị ije na category ndị ọzọ ị ga-afụ music ị ga-afụ news ị ga-afụ public figure ị ga-abụ nke ahụ fa ga na-eme ihe bụ news ndị nke si no news mana anyị nwa bụ community center onwere ihe ada emefu na community center ya bụ ma ịmụ language o so na ya bụ ndị be anyị unu ga-arapụ asụsụ unu ka ofu ndị Igbo ọhaneze ndị Igbo ma ndị Igbo na-adị mma unu kwesịrị ịbịa were Igbo klaasị convert anya to nke unu si kedu ka esi ga-eme ka ọ bụrụ ihe ndị Igbo niile ka unu na-sponsọ ya unu ga-abịa gụọ akwụkwọ maka onwere onye ụmụ ya na-asụ Igbo kpọta na ụmụ unu n'Igbo class word kedu ndị ga-ekwe mmehie ya ka a na-achọ ọrụ ka a na-achọ asụsụ ka a na-achọ ihe niile ka a na-achọkwa asụsụ anyị ọ dị mma ka agbụrụ anyị kpochapụ mba
na o mee na nnụ di na nwunye. Ị ga-anụ onye abụrụ onye Igbo amara asụ Igbo, mba, ọ dị ka ị na-anụ totally stranger and fada erube isi. Anyị chọọ ka unu bịa n'Igbo class world gụọ akwụkwọ. O nwego ndị bata anụ mana fa adịrọ ka esi chọọ. Ya bụ unu ga-abịa, hey, ndị be anyị, unu ga-ekwe ka oke unu fuo. So ka ngakwa atọ ihe m na-akọ, ihe mma bụ anyị ga-achọ ka unu bịa gụọ akwụkwọ n'Igbo class world, ma ndị gịnị, okenye ma ụmụaka. Ọ bụ ihe dị mkpa, bụkwala ihe ziri ezi. Ọ bụrụ na ị da asụrụ nwa gị Igbo, ị na-agwụkwa ya ife. Ya bụ ọ dị open to unu, ka ị na-achọ ọrụ, ka ị na-achọ travel, ka ị na-achọ ihe niile, ka anyị na-achọkwa asụsụ anyị. Ya bụ papa ndị a wee sịfa jee chọba di. Hey, kedu ka fa si ga-achọ ya bụ di? Ọ bụ fafụ nwoke ị ga-anụ m ka ọfa si ya na papa fa si na a ga-akpọpụ ya obodo oyibo ma ọnụ ọnya. Asịkwazi ya na nekwa ihe ọzọ fa kwuru, nnọọ anụcha fa amụtacha nwa ewee kpọpụbakwanụ fa. Onwe kọndishọn dịkwa too much. O nwere ihe dị ka mmụta nwa. Ọ bụ gị bụ Chukwu na-enye nwa, ọ mụtarụzi nwa ma ịkpọpụ ya, mana ị na-akpọpụ ụmụ nwoke anọ ịkpọpụchagofa. Ụmụ nwaanyị pụtaziri ụwa afụfụ. Ihe a ka ofu nwoke na-eme, emechie ụmụ ya ndị nwoke ahụ. O nwere lọkụ na ụmụ nwoke bara uru. Ụmụ nwoke, o nwere ndị na-eme emechiche ụmụ nwoke niile wee daa akụlụgheli. Ọ bụrụ ụmụ nwaanyị osisi ji enụba di, nụtachazịa nnukwute di. Ya bụkwa bịa fichie papa fa anya. Papa fa ahụ ọkwa ogbenye na ọnụ ntụ na ọnụ ọjọọ. Ọ na-eme ụmụ nwoke niile ọfụma. Ụlọ a na obunyefe ego gaba travel, mebe biznes. O nwere nke ọ na-eme ụmụ ọsịfa n'ụba di. Chukwu mee ndị ahụ nụtacha ezigbo ide ji mba. Ya ụmụ nwoke wee daa akụlụgheli. Mgbe papa fa nọ n'ọya, ụmụ nwoke ewetenwuru ego. Ọ bụ so ụmụ nwaanyị akwakwa papa fa. Ụmụ nwaanyị na-enete papa fa tupu ọ nwụọ. Ndị ahụ ọ sị na o nwere ihe lutufa. Oluzie mgbe a chọrọ ịkwụ ozu ma arụ n'ahịa papa, ụmụ nwaanyị na-eweta ego. So isi anya ji enụba di, ngwa weteni di. Ya ka m jisi unu bịaba matchmaker. Ya bụ duredi ka emeela unu matchmaker, maka ịbịago kọstalụ m ya. Kedu ụmụ nwoke ndị ga-aga eje nụọ ndị a? Enyekwa kọndishọn na abụọ. Nke mbụ, faji enụ di. Nke abụọ na pamụta nwa na abụọ akpọpụbasị afa, maka na akpọpụfa na di ga-eji maka obodo oyibo bịa n'ụfa. Akpọpụzi afa mgbe fa mụrụ nwa, nwoke aghala iji gba ọsọ. Ọ bụkwa ihe ha nọ na-akọnsida. Ihe a ka ada anyị nwaanyị bịa na-akọlụ m. Ndị be anyị ọ dị mma maka na ọ bụ nwaanyị enwekwala ego ahụ akpọpụrụ fa obodo oyibo. Ọ dị mma na enyere mmadụ kọndishọn ya chee chọọ dị n'ugodi. Na kọlcha anyị ọ bụ nwaanyị na-achọ di, ọ makazi na ihe gaziri agha. Ọzọkwa ya mụọ nwa na-aba akpọpụbazie. Ọ bụ fa nshọt akụkọ a atọkwa ụtọ. Ọ tọrọ ụtọ. Nwoke kpọpụ ụmụ nwoke nọ na ya. Unu apụ dị civilized ọkụ ya. Unu na-asọpọtụ papa unu. Unu jekwa ego akwụkwọ ebe niile na US na UK na Australia. Unu na-asọpọtụ papa unu. Akwụkwọ niile ahụ unu gụ, ka m gwa unu bụ itibọlịbọ. Nnekwute itibọlịbọ ka unu bụ. Ya bụ unu akụwa dị slate. Unu ejiri ma na nwaanyị bụ nwa, na o nwekwa right, na ọ bụ ofu nne mụrụ unu mụrụ fa. Ọ bụ ofu nne gbara agada mmụọ fa. Ofu nne fa gbara agada n'abalị mmụọ unu, gbakwa agada n'abalị mmụọ ụmụ nwaanyị. O nwere ihe dị iche. Chukwu ha dị eme nya onye ebu nwaanyị, onye ebu nwoke, onye ọbụla bụ mmadụ. Nye n'ife right, unu ji ego ahụ. Ọ bụrụ na unu ejiri, ọ bụrụ na unu na-aghọ ada ma ọ na-ama na-eji, asị na unu na-ama na-eji,
ya bụ no kọndishọn, unu enyezinefa kọndishọn ahụ. Ọ bụ ihe jọrọ njọ. Ọ bụrụ unu bụkwanụ nwaanyị ahụ, kedu ka obi si ga-adị gị? A sị na eme nwata ka emere ibi, obi adị ya mma. Ọ bụrụkwanụ na ịbụ nwaanyị a na-eme gị ihe ahụ, kedu ka ọ ga-adị gị? Ọ ga-adị gị mma maka na ịbụ nwaanyị? Ọ gị mere onwe gị nwaanyị? Ọ bụrụ gị mere onwe gị nwaanyị? Ngwa nke emesịa nụ.